Bịa, Chimzitere m. Yes, Mom. Ịta anụ afa gị? Yes, Mom. Kedu ife ị na-achụrụ Neto ọsọ? Ịchọ ka ọ daa na step? Mom, this girl dị very disrespectful. This girl dị very disrespectful. Na gị na ya ga ebe This ahụ. girl dị very disrespectful. Ịma ihe ọ na-asị mụ. Na gịnị mee? Ịma ihe ọ na-asị mụ. Ma ihe ọ na-asị gị? Ee. Gị nke ọ na-asị gị? Mom, anyị nọ enu. Achọghị m ịma location gị. Gị nke ọ na-asị gị ihe nwa? Mom, so Netochukwu bịa sị m ọ chọrọ isi, biko nye m mmiri. O wee sị m, "Zite, nye m mmiri." O wee cover my mouth, sị, "Sorry, Sister Zite, all by mistake." M wee hapụ ya. O wee sị, "Now, Zite, nye m mmiri." M sị, "Neto, kee mistake mean ebe a?" Isi ya gịnị? Kee mistake mean ebe a? Okay, kee mistake mean ebe a? Ee. Okay. Akpọna m by my first name, m dị older than you. Isi ya akpọna gị by your first name, ị dị older than. Okay. O wee ji iwe. Gịnị bụ older than you n'Igbo? M tọrọ gị. Okay. O wee ji iwe. Wee sị, "Zite, Zite, give me water." Ọ tụlikwala please, ọ just Zite. O mee ya gịnị? Ọ tụlikwala please. O tilikwala please? Ee. Okay, o tilikwala please. Ee. Gị nke o ti, gị nke o tikwala? Ọ ni things like, "Give, give, give me water." Okay. "Give me my water." Because ọ look like mụ na ya bụ ọgbọ. Eh? Does it look like mụ na ya bụ ọgbọ? Does what? Does it look like mụ na ya bụ ọgbọ? Does it look like mụ a bụ ọgbọ? Eh. What is does it in Igbo? Or look like Eh? Or look like me and ya bụ ọgbọ. O look like me anya bụ ọgbọ? Eh. Gịnị bụ ezie ka o look like gị na mma ya bụ ọgbọ nwa? Mgbe jizi iwe. Eh. Wee chọọ ya downstairs. Iwuli wee chọọ ya downstairs. Neto, gị nke ime? Mom, I'm the a big girl. So, well, Ịdị gịnị? I'm the a big girl. Ịdị a big girl? Yes. Okay. I'm supposed to call you Zite Zite because I'm the 5 years old girl. Ịdị a 5 years old girl? Yeah. Gịnị wee mee? So I'm supposed to be calling Zite Zite because I'm the old. Like I'm the close to how old my Mua sister did. Okay, ịdị close to how old my mụwa sister dị? Yes. Okay, maka ya ka iji wee kpọọ ya Zite Yes. instead of Sister Zite? Yes. Maka na ịdị big girl? Yes. Ahụ ole ka ịdị? I'm the 5 years old and I'm the a big girl. I'm the a big girl and I'm the 5 years old. I'm supposed to call Sister Zite Zite. Okay, ịdị 5 years old and ịdị a big girl. Ị suppose to call Sister Zite Zite? Yes. So ịkpọọla ya Zite n'eziokwu? Yes. Okay. Wee sị, "Zite, please. I mean, Zite, please give me water." O wee sị, "Call me Sister Zite." Okay, wee sị, "Call me Sister Zite." Na force mụwa to call gịnwa Sister Zite. Ọ na-eme gịnị? Ọ na drag me. Ọ na break aka m. Ọ na tell mụwa to tell gịnwa Sister Zite. Ọ na-ebreak aka mụ, ọ na-force mụ, ọ na-etell mụ to tell gị nwa Sister Zite. Okay, ọ na-asị gị, tiri gị iwu gị kpọọ ya Sister Zite. I wee kpọọ ya gịnị? M wee kpọọ ya Zite. I wee kpọọ ya? Zite. Okay, otu a ka isi kpọọ ya? Yes. Iya, ịtara anyị gakwa. Mgbe o wee na-chase mụwa downstairs. Oh, m clicked my leg. Okay, ka ọ na-eche esi gị? Yes. Ọkpaga akakwa ịgbaji agbaji? Yes. Akpa ọkpaga. Okay, ngwa, sekpụrụ ana, sekpụrụ ana ọsụsọ, sekpụrụ ana, chinye aka gị elu. Ịkpọrọ ya, ịkpọ, isi na ịkpọrọ ya gịnị? Mkpọrọ ya Zite. Maka gị ka eji kpọọ ya Zite? Gịnị ya bụ ọgbọ? Enwe ebe ọ gbalụ 9 years na 5 years. Gụọla ya gbaghala ozugbo. Bala, bala. Hey, fesi eyi wee na-agụrụ ya ya ọya. Bala, bala yo. Anyị gị na onye gbaghala gị, gbaghala mụ ka ya na-agụ ọbụla anyị sọrọ gị. Bala mụ, bala mụ, ezi Sister Zite bala mụ, bala, bala mụ, ezi Sister Zite balụ mụ. Zite niile mkpọrọ gị n'ụwa ngwa. Zite mkpọrọ gị n'ụwa bala mụ. Ehe. Any joy mkpọrọ gị n'ụwa bala mụ. Zite, gbaghalụ gị ya. Okay. Na gị na ya gị ebe ahụ. Okay. Ị gbaghalụ gị ya? Eh. Ngwa, gụọla ya kunyite. Kunite, kunite, kunite. Ọ gụọ na I love you. I love you, you love me. We are happy family with a great big huggy and a kiss from one to one. Won't he say he love you to you? Love you. Si n'ebe a pụọ.